ọbụla bụ onye mmiri nwere ike ịda afụ ife mgbu dị iche iche ndị a m ga-agụpụta n'ụbọchị taa n'ime ndụ ya. Ife njikwa o nwere ike bụ na ọ bụrụ ka o si eme onye a ka o si eme onye ọzọ. Onye ọbụla nwere ka nke ya si eme ya. E nwere ọtụtụ ife mgbu dị iche iche ị ga na-afụ n'ime ndụ gị dịka nke iji bụrụ onye mmiri ma ọ bụ nwa mmiri. Nke mbụ bụ ekworo na anya ukwu. Ndị mmadụ ga na-enwelu gị ekworo, ndị mmadụ ga na-enwelu gị anya ukwu. Ọ ya dịka ya sị na o nwere ife ọjọọ imekarịchara iche. Ọ bụrụ na ị chọpụtabeghị na ife a bụ otu ife mgbu na-eso onye ọbụla bụ onye mmiri maọbụ ụfọdụ ndị bụ ndị mmiri, ị nwere ike na-eche na enwere ife ọjọọ i mere maọbụ na mmadụ mere gị kpatalụ ndị mmadụ ji enwekarị gị anya ukwu. Ebe ọ bụ na ị batalụ, ọ ga-edo gị anya na o nwere ife ọjọọ i mere. Ọ ga-edo gị anya na ị chọrọ mmụọ okwu, ị chọrọ mmadụ okwu, mana ị ga-afụrịrị ofu onye maọbụ mmadụ na-abụọ nweriri ike jikọọ aka ọnụ were na-ekwo gị ekworo maọbụ na-eguso gị anya ukwu n'ebe ahụ ị nọ. Ọ bụrụ na ị maghọ ya bụ ife a na-agbalị gị mkpụrụ obi, mana ọ bụrụ na ị malụ iwere nwayọọ inyefe ebe ahụ malụ nọọ ife bụ ife eje. Ya bụ ife na-eme gị ọ pụtaghọ na o nwere ife ọjọọ i mere, ọ pụtaghọkwanụ na ajọ mmụọ na-eso gị, ọ pụtaghọkwanụ. Ife ya bụ ife na-egosi bụ na ị nwere ihu ọma pụkarịchara iche n'ime ndụ gị, onyinye amara pụkarịchara iche n'ime ndụ gị, ọkụ ife pụkarịchara iche n'ime ndụ gị. Ndị ahụ na-eguso gị anya ukwu fụrụ n'ime ndụ gị, o were na-ewute ha na kedu ka ọ ga-esi bụ onye dị etu a ga-enwu ya bụ ụdị ọkụ ife na-enwu n'ime ndụ gị. Maka ifie ha ebido gusobe gị anya ukwu, ya bụ ka ị ghara ịfụtazịa nọọ ife ọjọọ ka ọ bụ. Nke ọzọ dịka nwanne ya bụ onye ọbụla bụ onye mmiri, ndị mmadụ na-afụ ya n'anya nke ukwuu, mana buru n'obi na otu ahụ ndị mmadụ si wee fụ gị n'anya nke ukwuu, otu a ka a ga-esi nwekwa ọtụtụ ndị mmadụ buru ibu ndị ga-akpọ gị asị. Etu a ka ndị ga-akpọ gị asị ga-esikwa wee buo ibu mgbe enweghị ori ife imelụ ha. Ị ga-afụ ọtụtụ ndị dị iche iche ụkwụ ịzọrọ n'ala ga na-ewe ha iwe, ime omume ọ na-ewe ha iwe, ha ga-akwụrụ ọtọ kpọọ gị asị. Ka o si ka njọ ọbụla na ha nwa na onwe ha enweghị ike ikwupụtakwanụ ofu ife merụ ha ji kpọọ gị asị. Mgbe ọbụla ị fụrụ ụdị ife dị etu a, ka ọ ghara iwute gị, ka ị marụ na enwere ọkụ ife dị n'ime gị, na enwere onyinye amara dị n'ime gị, na enwere ife ị na-emenwu ndị ahụ kpọrọ gị asị chọrọ ka ọ bụrụ ha nọ na ya bụ ụdị ọnọdụ, mana maka na ha emenwuhie ọ na-ewute ha kedu ka ọ ga-esi bụrụ gị nwa nwere ike ime ya bụ ife. Ọzọ dịka nwanne ya bụ onye ọbụla bụ onye mmiri na-enwe obi umeala, onye ọbụla bụ onye mmiri na-enwe obi ịdị ọcha, onye ọbụla bụ onye mmiri na-enwe amamife, onye ọbụla bụ onye mmiri na-enwe ngọzi na amara na njupụta oke. Mana abịazie ndị nọ gị n'akụkụ nechaa anya ka ị ga-esi wee bụrụ ụdị amara dị iche iche sọsọ gị, ọ na-ewute ha. Ife ọzọ ha ga-eme bụ fa ebido mee gịnị wee rube gị anya ukwu. Ọzọ dịka nwanne ya ị ga na-achọpụtakwa n'ime ndụ gị bụ ma ọ bụdo ndị ahụ o doro gị anya na ha kachacha gị wee nwee ego ma ọ bụ nwee amara, ndị ahụ akpachaghị anya ha ga na-erukwalụ gị anya ukwu. Ọ ga na-ewe ha iwe maka obere nke ahụ chi gị nyelu gị. Ọ bụrụ na ha fụri ka ha ga-esi wee nata gị nke ahụ iji, ha ga-anatakwa gị ya ma tinye na nke ha ji. Ịnọrụzie otu ebe ị na-eche mana onye a o doro gị anya na onye a karịrị gị karịa ife karịa nke iji eji, kedụzi ka obere nke iji si were na-agbawa ya obi. Ụfọdụ ndị a malụ na enwere ife pụrụ iche onye ahụ fụrụ n'ime gị n'onwe ha, ọ na-ewute ya kedu ka ọ ga-esi wee mee gịnị wee bụrụ ngị nwa ga-enwe ụdị ife ahụ. Ọzọ dịka ya bụkwa onye ọbụla bụ onye mmiri, ọ na-afịa ahụ onye ọbụla bụ onye mmiri idebe ọyị ma ọ bụ inwe ọyị. Maka ife gịnị? Ife dị etu a bụ maka ife ndị a ngosisi. Onye ọbụla bụ onye mmiri na-achọ mgbe ọbụla ka ọ na-anọrọ onwe ya. Onye ọbụla bụ onye mmiri na-achọ mgbe ọbụla ka ife ọ na-eme gịnị ọ na-agara onwe ya. Belụzikwa sọ onye aka ogheri ndị mmiri bagoro ime, efu ya ịmarụ na onye ahụ na ije ụkwụ ya ga-agbanwe. Ọzọ dịka nwanne ya bụ ndị ịkpọketalụ nso n'ebe ị nọ ka inye elu ha aka ga-atụgharị ya ofu ụbọchị wubekwuzie ngị nwa anya ukwu. Ọ bụrụ na akpachapụ ha anya, ha ga na-akwakwu gị ka amalụ na aya akwatu gị. Ya bụ ka ịkpachapụ anya maka onye ọbụla ị na-akpọdebe na ndụ gị dịka onye mmiri, maka na ị ga-anọ ebe ị na-enyere onye ahụ aka ma ọ bụ buoro onye ahụ ezigbo echiche n'ime ndụ ya. Onye ahụ atụgharịa mee gịnị
chọwakwazie ụzọ ọ ga-esi wee mee gịnị wee mee gị ife ọjọọ maọbụ kwatuo gị. Ọzọ dịka nwanne ya bụ ọ bụrụ na ị bụ onye mmiri akpọrọ oku i wee jụ na ịya ha alụ ọrụ gị, ịkpata anya wee jụ na ịya ha azọ ndụ, akpọrọ gị oku ịtọ agbụ, akpọrọ gị oku ịzọ mmadụ, i wee kpachapụ anya wee sị na ịya ha azọ oku gị, kwadokwa maka na enwere ike isi n'aka gị wee taa ụmụ gị afụfụ. Ụmụaka ga na-ejegheri, ụmụaka ga na-ebegheri, ụmụaka ga-adacha ha aka ogheri, ife ike ife uke a na-esogharị ụmụazị a. Ụmụazị eche na o nwere ife ọjọọ ha mekarịchara iche, mana ha yara ama nọ n'aka nne ha maọbụ nna ha ka esi wee na-ata ha afụfụ, maka na nne ha maọbụ nna ha na-akpọrọ ha oku ịzọ mmadụ, ịtọ agbụ, mana ha akpachapụ anya wee jụ na ha ama nzọ oku ịta agbụ aha akpara ya, ha kpọrọ ya. Chetakwa na ọ bụghị onye ọbụla bụ onye mmiri ka a kpọrọ oku ịtọ agbụ. Enwere ndị akpọwagara oku ịtọ agbụ na ndị bụ ndị mmiri. Ya bụ ọ bụrụ na ị bụ onye mmiri maọbụ na ịgbanyere ụkwụ na mmiri, kabakwa ahụ ka ịchọpụta mmalụ na nke gị ọ bụ nke ịtọ mmadụ agbụ. Ọ bụrụ na nke gị abụghọ nke ịtọ mmadụ agbụ zọpụta mmadụ, biko were nwayọọ jikọnata onwe gị ka ị ghara iji aka gị wee kote okwu na ụka n'isi gị. Ada Ndị Gboo bụ afa m. Nyelu m aka tụsa ozi a, pinye aka n'akara ịfụnanya, zonye okwu na ngalaba okwu nke kacha nke, tụsalụ m okwu a, zonye okwu na ngalaba okwu, maka na o nwere ike ọ bụrụ okwu ahụ i kwuru ka onye ọzọ ga-afụ o wee baalụ ya uru. Ka emesịanụ.